ụmụnne m na-amakwa n'elu ọkada ka ability nọ wee na-eje ka ọfụ nwunye ya wee pụta n'ụzọ wee nwee ife mberede nke okporo ụzọ wee bụrụ onye nwụrụ anwụ. Hei, unu echetara akụkọ ahụ ewetara unu na-enwere otu nwoke onye nke bụ moto ka ọ bata n'ime ụlọ bie, o wee bụ na ndị ntọrị mmadụ bucha egbe na fa zochara na ọfịa dịcha na nke ụlọ bie wee na-eche ya ka o buru moto bata. Ozugbo o tinyere isi ka ọ bata, getiman ya mepere ya ụzọ, ndị ntọrị mmadụ wee buru egbe wee si n'ime ọfịa wee mapụtasịa. Nke bụzi na getiman ya kwuo ka ndị ntọrị mmadụ ahụ bata wee na-emechidofe ụzọ. Nke bụzi na ndị ntọrị mmadụ ahụ nọzi wee na-agba getiman egbe wee na-akọwa na getiman merụ na fa abata nwezi n'ịmụ na anụnwa ka fa bịakwanụ tọrọ ọga maọbụ gbawukwa n'ọgị ya. Wee na-akọwa na mgbe ndị ntọrị mmadụ abatara na nwoke unu na-afụ ebe a na ndị ntọrị mmadụ agbara ya mgba egbe 17 and ọ nọ na hụrụ ya bụ mgbọ na ya bụ mgba egbe egbughị ya. Onya ka o ruzie n'ụtụtụ mbọsị ahụ wee sị ka o jezie efu nwunye ya. A na-akọwa na ọdụkọ na ya na nwunye ya ebighọ maka na ife anụnwa merụ na Ogbuachi Ukwu nke dịkwanụ na Delta steeti. Onye anụnwa unu na-afụ ebe a bụ Alison Ngwanlichu, maka onye nwa bụ ife nyere Alison ya bụ vidio nke o tinyere n'ihu akwụkwọ ga vaịral onye ọbụla fụkwanụ mgbe ndị ntọrị mmadụ bịara na bie ka Alison jezie na bie ka o jee jụọ ya ka ya bụ ife si wee mee, ka o nyeziri Alison mmanya unu na-afụ kịta Alison ji n'aka a na-akpọ 4 cousins. Alison wee na-akọwa na mmanya anọbekwa 5 hours n'aka ya, na mgbe ya na ability nọ n'ụlọ be ability nyere ya mmanya anụnwa ka ability nọ wee na-agwa ya na ya chọkwara na ịpụ apụ ka o jefu nwunye ya. N'ọkwọ mpụpụ ahụ ka ọ pụbazi, atịkwa nọọ n'elu ọkada ka ọ banye wee na-ejezi ya bụ njem ebe nwunye ya nọ wee pụọ n'ụzọ wee nwee ife mberede nke okporo ụzọ. N'ọkwọ ntu a ka ability si wee nwụọ ozugbo na nke abụọdụ na-akụjiri ọkpa ma ọ na-akụjiri aka ma ọ ka ebujie ya n'ụlọ ọgwụ ka ama na ya azọta ya ndụ. Na nke anụnwa na ọ nwụrụ ozugbo unu fụ ebe ozu ya tọgbọ ọbara wee na-ezo ka mmiri si ya ma na ntị, si ya ma n'imi, si ya ma n'anya wee na-ehusisi. Amaghị m na o kuru isi n'ala. Hei, ntu a ka o ti wee bụrụ onye nwụrụ anwụ, onye gbanahụrụ ndị oji egbe gbanahụ mgba egbe 17 o wee bụrụkwazie ọkada ka ọ nọ n'elu ya wee nwee ife mberede nke okporo ụzọ. Ụfọdụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọnwụ ya agbaghị aka na ọ ya bụ ndị mmadụ bụ ife gburu ya, ebe ụfọdụ nọ wee na-asị kedu ụzọ o si wee kpata ego ya na ọ kpatakwara ya n'ụzọ aka kwụ ọtọ, ebe ụfọdụ nọ wee na-asị na ọ nọ n'otu nzuzo, ebe ụfọdụ nọ wee na-asị na aka ndị ntọrị mmadụ wakporo ya n'ụlọ biya dị n'ife gburu ya, na ọ bụrụ na ndị ntọrị mmadụ abịaghị na ability ya sịkwanụ ka o jefụkwanụ nwunye ya ebe ọ nọ, na-enwere ike taịn ahụ ọ bụrụkwa taịn o ji eje ọrụ maọbụ o ji eje afịa, o jeela onwe ya ebe ọ na-eje natakwa na ndị ntọrị mmadụ a na-aka faso wee dị n'ife gburu ya. Ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụrụkwa na ndị ntọrị mmadụ tọjie na ọkakwọ mma, na-enwere ike ka kịta ndị ntọrị a na-asịsị nyefe ego one dị etu a. Ụfọdụ wee na-akọwa na-enwekwara ike ọ bụrụ na ndị nke ahụ bịakwarụ na ọhọ ndị ntọrị ike ọ bụrụkwa ka fa gbuo ya egbuo ka fa bịarụ, na inekwa n'anya n'ihi ama na mgbịrịmgba akụgokwanụ n'isi ability na oge ya erugo na ọ ya bụkwana ya ka o ji wee zukwa ọnwụ ya. Ebe ụfọdụ nọ wee na-asị na mgbe ahụ ndị ntọrị bịachara n'ụlọ bia na o kwesịrị ịpụ apụ n'ilo, na o kwesịrị ịnọ n'ime ụlọ bia 1 week before wee pụta ka o wee gbanahụchala ọnwụnwa niile. Unu afụgonu n'ọnwụgwọ enu ka hapụ unu ka unu gee ife Alison kwukwa n'ebe a ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, ka nwunye ya na ndị befa na nne na nna ya na ụmụnne ya na ndị ọyị ya ka fa kasikwanụ na ife mere emego. Ability. Awolo. Ability. Yesterday morning. You see yesterday morning, now you give me these 4 cousins. Face here. You give me when I come your house in the morning. In the evening, they say you don't die. You survive more than 17 AK-47 bullets. You don't die. I ask them, can I come to your own place where you just say, come here, you see your wife. Rest in peace, my brother. Rest in peace. This struggle, all of us struggle, all of us will stay entire here. Nobody will remain for this life. And anybody wish anybody evil, you too go enter this place too. As I have bring back the wine for you. This one wine we give me yesterday morning, around 9 a.m. Like give me this one. Some can bring them back or make me drink them. See am. Like give me yesterday. My brother, rest on. Kidnappers terrorize our community. Una dey terrorize us because our people hand dey inside. But they work, now they terrorize our communities. Now they terrorize our communities. We never do enough. See young man we never
like something. What? Who cheated them, Bonner? 2001. In power. Because it's anti Maloki. Rest in power, ability. And Now I come back. June 3rd. I give me this wine. I drink and two. They drink. Yeah. Thank you so much, my brother. Johnny well. If person hand your debt to Oshwamo, make them expose them. Those bad people for our community where they bring kidnappers come our place. Expose them, oh. You know go down the vein, oh. You know go down the vein. Rest in peace, my brother. Amen. Because it's anti Maloki. I will more back. I will rest on.